onye nwụrụ ọnwụ asachi anya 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 ekwe balanza abịago ọzọ n'obodo ọbịa mbụ n'uche mbụ Igbo fanụ na ntị ịkpata akụ oyiri akụ ọbakụ elieli na onye ụbịam bụ ofu ụfọdụ bụzi ego a ga-eji nyelu ofu obodo aka dọba n'ụlọ kpọchite ụzọ mana akụ na-egbu ụmụ ogbenye bi n'ogbe ịnwụrụ ọnwụ egwu gị sachin obiọma ga-eji ebi ụwa ọyịm maka obiọma nyere ụwa onye ji ifo nwere m ọnụ ka m na-ajụ ọkwa ofuo ibebe akwa one n'ụwa ọkwa ofuo itibe mkpu one n'ụwa tinyelu uwe obi aṅụle na-ejiri iwe bi ụwa im Chukwu gọzie gị one n'ụwa gọzie nwanne gị a sịkwana ka ịtachibe aka one n'ụwa maka echi ebuka ekwekwana ka ndị dị ndụ were akụ gị shine were ifi nwere imebe ọkọ n'ụwa maka ịnwụlọ ọnwụ egwu gị sachin sọ Chukwu ma onye ga-egwu gị nya bụ sachin sọ Chukwu ma ife ọ ga-eji ewe mezi ụfọdụ ga-eji ewebe olingo ebe ụfọdụ ga-eji ewebe ọgaranya lie akụ gị mgbe ị dị ndụ ọyị m a sịkwana ka ọ dịbe chi one n'ụwa adịghị akwa na mọchụarị gị nwale ijide gị gola akwa dị mma n'ụwa yi adanya moto na mọchụarị ijide gị goli moto dị mma n'ụwa gbaba ijide goje vakeshọn ọmaka tụọ ndụ gị mmanụ enyekwana nsogbu ụwa chansị maka nsogbu ụwa dị alọ inugo nke onye lili iko bụ anya ịnwụlọ ọgwụ egwu ego ịsachi adịghị akwa na mọchụarị a ga-ekwulili gị ịsachi tụọ ndụ gị mmanụ ọ dịkata ọdịkata ịtachara ife a sịkwana ka ọ dịbe echi maka echi etere ife bụ ekwu abala ife bụ ekwu ikologo ịnwụlọ ọgwụ egwu ego ịsachi ịnwụlọ ọgwụ egwu ego ịsachi ekwulo gị anụ na-ekwe gị niile iwu bụ na ga-asachi ka mmalị ma ọ nwere ife idedele ozu ede ekwu ebe akụ ịnwụlọ ọgwụ egwu ego ịsachi onye nwụlọ nwa dị mma mebe ọgọ mgbe ịdị ndụ onye nwụlọ nwa dị eje vakeshọn ezie vakeshọn mgbe ịdị ndụ onye nwụlọ nwa dị eyi akwa izi akwa dị mma mgbe ịdị ndụ maka ịnwụlọ ọgwụ egwu ego ịsachi ịnwụlọ ọgwụ egwu ego ịsachi ife ji isi onye dị ndụ libe ifie onife ilili gị bụ ana ife imeli mgbe ịdị ndụ ka ga-eji lote ma achọghị n'ụwa ma fụrọzi mana ichebula ego n'ibe na n'ihe mgbọsị ga-ana ewela aka gọmụ mmalị ihe one n'ụwa ofe ofe ka enwere ike ị na-egwu anị n'ụlọ wepụzie nyebe gị nyili dọba na n'ihe ọ bụrụ ka isi jee
owelizie nya bụ ego shine bazie onye ji ogwugwu ọṅụlụ udo n'enu ọbatu elieli ka nna gwa malivi na-eme echi ebuka n'enu ụwa gị malivi na-eme enyekwana nsogbu ụwa chansi weli pepe isi bụrụ nsogbu ụwa onyibayi ka izelisi onenu inyezie nsogbu ụwa chansi nsogbu uwe sogbubeghị ya kpatara ife onye nwere ego n'enu ụwa mgbe ụfọdụ ọ na-agba aka si arụrụ n'enu ọ na-esisa ọnwụ ịkpata akụ oyiri akụ onye nwụrụ ọnwụ asachi anya ịnwụrụ ọgwụ egwu ego ịsachi onye nwụrụ ọnwụ asachi anya ife ọbụ egwu ọbụla onye nwụrụ ọnwụ asachi anya ekwu ikolobịa ka ọ bụ onye nwụrụ ọnwụ asachi anya ịnwụrụ ọgwụ egwu ego ịsachi onye nwụrụ ọnwụ asachi anya ịkpata akụ oyiri akụ onye nwụrụ ọnwụ asachi anya asịkwana ka ọ dịbe echi onye nwụrụ ọnwụ asachi anya adịghị akwa na onye nwụrụ mọchụarị ọnwụ asachi anya asịkwana ka ọ dịbe echi onye nwụrụ ọnwụ asachi anya ụmụ ụwa ga-eji ego onye iwe nwụrụ shine ọnwụ asachi anya were ife nwere imebe onye nwụrụ ọnwụ asachi anya ife imeli n'elu ụwa onye nwụrụ ọnwụ asachi anya ka a ga-eji lote ya ime onye nwụrụ ọnwụ asachi anya mana ikwechila aka gọmụ onye nwụrụ ọnwụ asachi anya ịnwụrụ ọgwụ egwu ego ịsachi onye nwụrụ ọnwụ asachi anya ndị dị ndụ egbula ego gị onye nwụrụ ọnwụ asachi anya welizie nya wee shine onye nwụrụ ọnwụ asachi anya ekwekwana ka fa were onye ya nwụrụ shine ọnwụ asachi anya were ego ya mesie ife onye nwụrụ ọnwụ asachi anya nyelibu ụmụ ogbenye onye aka nwụrụ ọnwụ asachi anya libakuo n'elu onye nwụrụ ọnwụ asachi anya ịnọgide ijezie vakeshọn onye nwụrụ ọnwụ asachi anya asịkwana ka ọ dịbe echi onye nwụrụ ọnwụ asachi anya maka echi egwu onye nwụrụ ọnwụ asachi anya egwu akpọla bọla nze njebe adazi nnukwu ka m na-eje ka mkwudo odogwu nwa njide ebube Mr. Gerard Wibe Chinakweze na-adazi John Jerry Concept na Lagos olibelibo lota nwanne enenu enye bụ JJ Forest enye na-atụ JJ Perfume na Moscow Chinakweze na-adazi odogwu enwe Chimeleze Chinakweze na-adazi odogwu na Russia kọnali Chinakweze na-adazi odogwu John Jerry Concept Chinakweze na-adazi odogwu JJ Forest Chinakweze na-adazi odogwu o ji perfume melimo Chinakweze na-adazi o odogwu ji perfume mọkọ na Russia Chinakweze na-adazi odogwu Chinakweze na-adazi odogwu Prince Arize Chukwuemefo ijela Afrịka mmọnwụ na-abụ oke mma na Cambodia omechi igbo ọnụnụ ma o ji odogwu ebu ya alịsị adọba gị n'eshia ifi na-emerụ uwe riga ijela Afrịka otekwu mma onye ụbọchị ji dị ebube ọmaba egwu agbala nze na-akpọ ngwa ka ikene n'oke mma ijele Afrịka nnukwu mmọnwụ ide mmiri mụrụ nwa oke mma na Cambodia omechi igbo ọnụnụ ma o ji ijele Afrịka nnukwu mmọnwụ ebugharịsị adọba n'eshi oke mma na Cambodia oke mma anyị ji mali ka ijele Afrịka nnukwu mmọnwụ enye bụ ijele Afrịka oke mma na Cambodia eso ọgọmelu gaba ijele Afrịka nnukwu mmọnwụ o ji ala dị agwọ ya oke mma na Cambodia oke nwa na Cambodia ijele Afrịka nnukwu mmọnwụ ijele Afrịka oke mma na Cambodia Chief Chukwu nọ nso Nwankwọ obele nwa Chukwu mere ọgaranya na nwa odogwu nwa si Sofia wepụta ụwa CEO Money Autos na Mozambique ezigbo onye egwu m na Mozambique libekwa ife n'ụwa maka onye nwe ụlọ ọnwa sachi anya
kenelu m ezigbo oyi Chief Chukwu nọ nso debe atụ obele nwa ego na-ejele ozi na Guluzi Igbo enye bụ ike ndị Pentikọst na Guluzi Igbo CEO Dubix International na Mozambique Odebat Odogwu ọgbakọ elieli ya nọnye ụbịamụgwọ ofu ịkpata akụ iri akụ ha asịkwana ka idebe chi onenu adịghị akwa na mọchụarị asịkwana ka ichebe chi onenu adagba moto na mọchụarị ọ bụrụ moto goligoli moto na-esie ndụga anya mekwali ndị ka mma na-enu maka ịnwụlọ ọnwụ egwu ego ịsachin ndị dị ndụ eweli ifi nweli shine ba ifu n'oge akali gị mma na-enu ijizi ifi nwele nwa ṅụli o nwere onye nwe chi n'elu ọkpa akụ eli nke ilili ike igbo ana ọkpa akụ eli ịmụlọ ọgwụ egwu ego ịsachi nke ilili ike igbo eje ịmụlọ ọgwụ egwu ego ịsachi ụfọdụ ikuzi ego ga enyela aka dọba n'ụlọ kpọchie ụzọ mana agụụ na-ekwu maọbụ ịmụlọ ọgwụ egwu ego ịsachi ife bụ egwu ikolobo ife bụ egwu agbala ekwe ịmụlọ ọgwụ egwu ego ịsachi ịmụlọ ọgwụ egwu ego ịsachi egwu agbala agbala nze jebe kedu onye ji ọbịa n'isi ụlọ Chief Ikenna Eze ji nna bụ enyi n'isi ụlọ na North Virginia Kidney odegwu ndị nwere America ife mmene ezigbo nwunye iyi Mrs. Ifeoma Eze ji achalugo di ya na North Virginia nna bụ enyi n'isi ụlọ ekwe ịmụlọ ọgwụ egwu ego ịsachi ihe ife mgbe ịdị ndụ akwago ihe n'elu uwigola adịghị akwa na mọchụarị iwu bụ na ga-egwu gị ịsa ịmụlọ ọgwụ egwu ego ịsachi ụmụ uwe were ife nwere ishaya ihe ife mgbe ịdị ndụ Dr. Patrick Ogwejefo omere ọra n'ufumodo na Maryland gị na-achụ ekwu agbala nze na omere ọra omere ọra n'ufumo onye echichi ife ga-eji pọkụ akọnọ ya n'obodo maka ịmụlọ ọgwụ egwu ego ịmụlọ ọgwụ egwu ego ịsa ndị dị ndụ ewere gị nwere ishaya o nwere ike ọbụ ofe ka aka o were gị gbalị gbaba oli ịmụlọ ọgwụ egwu ego ịsa libatu onenu adịghị akwa na mọchụarị onye mụla nwa na-agba moto gị onye mụla nwa na-ebe ọgọ ịmụlọ ọgwụ egwu ego ịsachi ife a bụ egwu agbala nze